pounds and dollars. Pounds and dollars, obele nwa bụ ike onye chimeleze na nwa. Ije n'ụwa bụ ube onye ọlụlụ ụlọcha. Eze Pounds n'ube ga-elugo. Obodo Kilibe pounds and dollars. Pounds and dollars, obele nwa bụ ike onye chimeleze na nwa. Ije n'ụwa bụ ube onye ọlụlụ ụlọcha. Eze Pounds n'ube ga-elugo. Igbo Kilie pounds and dollars. Pounds and dollars, obele nwa bụ ike onye chimeleze na nwa. Ije n'ụwa bụ ube onye ọlụlụ ụlọcha. Eze Pounds n'ube ga-elugo. Igbo mụlụ nze m ọzọ n'ụwa nke onye chiri nya zelu odumọkịja bịa ekene ka mụ na-enye ụmụ Igbo ndị mụrụ pounds and dollars onye chimeleze na nwa. Egwu m ka mụ na-etili chi m ọlụ ekele eke ka ọ bụ ụwa bụ onye mere ike ya na ka mele ụwa m egwu m ka m na-etinu. A sị na nke m nụrụ na ntị bụ asị, nke m fụrụ n'anya wee bụrụ eziokwu. Eziokwu ka m na-agwa Igbo mụrụ m genụ m ntị n'onu n'akụkọ ka m ji bịa maka nke m fụrụ n'anya na-enu ụwa bụ eziokwu. Pounds and dollars onye chimeleze na nwa. Lee na obere nwa Chukwu gọziri agọzi o wee na-alụla obodo ọlụ ọma. Obere nwa jele obodo oyibo wee bute ike dị na ụmụ mgbenye ama nta afụfụ. Agwalụ m ụmụ Igbo na ọ bụrụ ka onye ra na-ede ibe onye na-eme nne n'ụwa na onye na-ede. Odogwu abụrụ afa gaghị kama na ibe onye mmelụ n'elu ụwa ka eji akpọ ya odogwu. Pounds and dollars obere nwa na ibu ike ma na-alụla obodo ọlụ ọma. Pounds and dollars elulu mbe pounds and dollars ụmụaka ọ na-azụ erika. Ịma na mmadụ dị ka igwulube na be pounds and dollars ndị ọ na-azụ akalịla akali. Igbo onye bụ pounds and dollars? Kedu obere nwa anyị na-akọrọ unu? Onye bụ pounds and dollars? Kedu obere nwa Chukwu gọziri agọzi? Anya bụ Mr. Ekene Azubike Eze Pounds and dollars. Ọ nọchiri obi nna ya nke izizi n'ihi ala kingdom. Nne m lụ nya bụ obere nwa n'ogbe a na-akpọ Afam eze ala nke dị n'ihi ala ebe anwa ka mụlụ odogwu. Anyị m jelu primary school na school a na-akpọ Urban Primary School. Ọ dị n'Ogbolo n'ihi ala n'Ogbolo ụmụ nwa ji n'ihi ala ebe anwa ka ọ gụrụ akwụkwọ. Ọ gụsalụ nya bụ akwụkwọ nụ mana ike eji amụ nwa dịrọzi. Anyị m wee jebe mgbu akwụ wee chili ụdọ banye ọbịa ebe ọ na-egbu akwụ. Unu ma ife bụ obi ụtọ ntata nwa mgbu akwụ na-egbuzi ego. Igbo na nwa ngwapụ na-egbuzi ego ka ọ na-egbuzi. Pounds and dollars onye chimeleze na nwa. Ya bụ nwata ka eletala ọtụtụ afụfụ mana ụmụ Igbo na ụnụ amalugo isi ga-abụ eze emesịa taa na ọ ga-abụrịrị eze. Ọsọkwa ma osupụla egede tibe isi ga-abụ eze n'elu ụwa na ọ ga-abụ eze. Okwu nna m ogwalụ mgbuogbuo. Pounds and dollars onye chimeleze na nwa. Obodo Kilibe pounds and dollars. Pounds and dollars obele nwa bụ ike onye chimeleze na nwa. Ije n'ụwa bụ ube onye ọlụlụ ụlọcha. Eze Pounds n'ube ga-elugo. Igbo bụ Igbo bịa kilie nụ pounds and dollars. Pounds and dollars obele nwa bụ ike onye chimeleze na nwa. Ije
dollars yo obele nwa ego na-erubele isi yo n'ụwa pounds and dollars odogwu obele nwa kpalakụ na-elisi ego ike pounds ogelega ijele ois oyi mụ wee bukete nyabụ akwụ na vileji wosi na nya ga-eje bọyị ya jee chọba akalaki ya pasijelu ụbọyị izizi gbasi anya bụ ụbọyị ma eduru oyi ma edu oyi ma agbaala aka wee natabanụ ịma na ije nwoke siri ike n'ụwa anyị nọ n'ime ya onye olulu nya lacha pasi ejekwa ụbọyị nke ugboro na-abọ gbasi anya bụ ụbọyị ma eduru pansi edu pasi wee kwala lele nata bakwa maka ije n'ụwa dị ogbuo n'ụwa pasi jekwa ụbọyị nke ugboro na-atọ lukwa ebe angwa gbasi odibo ka ngwakwu na eziokwu na-eduro pansi edu pansi kwala lele nata ịma na ibe na-abụ olue na ịtọ ya bụ ibe na-atọ ka okwu nna m gwara m pasi wee kpọba Olise ekele ya chimo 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 na-alụ eme Olise ejego m ụbọyị ugboro na-atọ ma ọ nwere ọka edulumedu chukwu nọ bụ mụ ka o si n'aka ka ọ bụ gị bụ chi m ka o si n'aka chukwu nna chi m kelu mụ na-eme anya n'ume ka ịgwa m ebe m ga-alụ ka m keta oke ibe m kapasi na-atụzi alele kapasi na-akpọku chukwu ya bụ Eze Pounds and Dollars chukwu wezitelu ya bụ nwoke a na-akpọ akụ abata n'Ọkịja onye bụ chief Chikwado obi nwa akụ abata n'Ọkịja chọrọ ogidi ịma na anya bụ akụ abata ihe na-etu ya omelu mgbenye ọbụla ọgaranya ndị akụ abata megolu minolias ka ngwa gị na aba akalịlị akali akụ abata wee dulu Pounds and Dollars wee naba obodo Togo mana ụmụ Igbo n'ụna mara ugo na anya bụ Pounds and Dollars na nne ya zalava papa ya zalava wee zaa eze Togo mana o jere Togo chacha ava ka ọ zalaza nya bụ Eze Pounds wee zola akụ abata wee naba obodo Togo elusie na Togo akụ abata ọgaranya obi ya dị ọcha wee kụziele Eze Pounds ụzọ ego Eze Pounds wee bolo minoli ya Eze Pounds wee ba n'ife a na-eme maka onye folo ụzọ ya kụzielu nwanne ya na nya ka chi na-achọ ọgaranya abụla moto onye na-agba maọbụ ụlọ n'ibi n'ime mmadụ onye ka ị na-enyela aka akụ abata n'Ọkịja oke nwa na-eso na karịsịa akụ abata akụ ga-abatago Chikwado obi nwa akụ abata oke nwa na-eso na mmanwụ oke nwa na-eso na karịsịa Eze Pounds wee nọdụ n'anya bụ Togo ego wee karịa Pounds alụ Pounds na-eje obodo dị iche iche ọ na-eje ka ọ na-abata Pounds wee bata obodo anyị wee gbakọrọ ọtụtụ ụmụaka wee nabata gobiri iluzie na Togo tata ndị ọ na-azụ eri kama ndị omekwulu minoli ha onye nyelu nyanye nwanne ya anya ka mbụ na-ekwu ka n'Igbo be anyị wee ma mma ya ka mbụ na-ekwu isi ga-abụ eze ga-abụ eze ka ịmalụ
Pounds na Kolunuo ọ bụrụgo CEO so many company and industries maka ọ bụ Chinemeze ọnya bụ CEO Eze Pounds Rentals ya bụkwa CEO Eze Pounds Hotel and Suites ebe anyị na-alacha aka Eze Pounds odogwu ọgaranya Chineze na nwa Eze Pounds n'ubegelo ọ sị m kene ndị oliakụ ya onye ka anyị na-akpọ onye nke mbụ bụ Mrs. Favour Zubike ya bụ nwaanyị izizi ya osodi eme nwaanyị ọma ife dị mma ya kpọgiru ọ sị m kene nwaanyị nke ịbụọ ya bụ Mrs. Jennifer Zubike ezinne nwaanyị ọma Jennifer daalụ n'ọya dịrị gị mma ọ sị m kene ọgị ya nke ịbụọ odogwu so melo ji bụlụ ife ọbụọ ọnya bụ Mr. Okeugo onye ụmụọfọ Kija Okeugo pasịsị n'ọya adịlị gị mma ọ sị bụ kene pastọ Joe mmadụ akọna nwa onye ụlọ eke pastọ Joe ọ sị n'ọya adịlị gị mma ọ gị melu ya erike anya ka ọ na-ekene Ichukwu nna ya kwụ ọgwụ ụgwọ ọ sị m kene manija ya odogwu Canada boy ọ gaghị ese m kene gị n'ọya adịlị gị mma ọ sịkwa kene second manager Ataka nwoke ọma o ji ego eme ọgọ eribe agwụ ọgwụ Ataka na ị ga-adị ọ gaghị ese m kene gị ọ sị m uche kene Tira R&B Tira onye ego Tira onye nnukwu ego Tira R&B Eze Pounds si m kene gị n'ọya adịlị gị mma udogwu Tira daalụ nwanne n'ọya adịlị gị mma ọ sị m kene ezi nwanne ya Mr. Chinosa Zubike ego pụtala ife wanọbụ ihe ala ego na ọ ga-adịlị gị mma mmadụ ga-eji aka ọ sị m kene Chief Ugochukwu Desimondo n'ozi ukwu tulugo n'ihe ala tulugo nwanne m tulugo etugo ugo ego anya ka mụ na-ekwu ife afụrụ na ọha na-akpọ ọ sịkwa m kene Chief Uchenna okwu abụ dike eze omeọgọ n'isi eke Ọkịja bịa eze omeọgọ bịa liyo bịa bụlụ nke m pasịsị m kene gị ọ sịkwa m kene Chief Ambrose ndị a na-efo oversize blessing oversize na Ọkịja oversize na China n'ọya adịlị gị mma Eze Pounds nkene gị oversize odogwu ọ ga-adịlị gị mma ọ sịkwa m kene Chief Emmanuel nwokwu abụ dike ugo na-abọ n'Ọkịja ugo na-abọ na ị ga-adị oke nwa na ịbara arụ ọ sịkwa m kene Chief Barnabas Chukwu nọnye Mazudu ugwu akụbi gị n'Ọkịja odogwu akụbi gị ọ dị na nwata bụrụ eze ọ sị m kene gị ife dị mma ya akpọ gị iru ya bụ ọkwa ya ụmụ Igbo na anyị ga-anabasị n'ụlọ ife balaba abago onye Chimele eze abụlụ gị eze nye ka mụ na-ekwu Eze Pounds and Dollars ife balaba abago Eze Pounds odogwu anya bụ ife na-ekwu ọgaranya chili eze na nwa n'ọhịa dịrị gị mma Eze Pounds odogwu anyị ga-anaba mbọsị ọzọ ka anyị nọrọ ya anya bụ ife na-ekwu Eze Pounds odogwu n'ọhịa dịrị gị mma obodo kilibe Pounds and Dollars obele nwa bụ ike onye Chimele eze na nwa ije n'ụwa ube onye olulu lacha Eze Pounds n'ube ga-edugo Igbo bịa na
Pounds and Dollars. Eze Pounds odogwu, Eze Pounds Eze Pounds n'iso n'ife na-eme. Eze Pounds n'ugo ga-elugo. Pounds n'ugo ga-elugo. Eze Pounds onye olulu ya alacha. Onye olulu lacha, ọgbalụgbọ ọkụ na alata oroma. Eze Pounds n'ọfụla ọja ya dọta. Okwurula m ụgbala mmiri Pounds n'ugo ga-elugo. Eze Pounds na-achaba Chinyelugo. Ọ Chinyelugo, abụrụ mmadụ na-eme eze. Chimelugo eze na onye Chimelugo. Ugo ga-elugo, Pounds n'ugo ga-elugo. Eze Pounds n'ugo ga-elugo.